Onye babi kena aha gị nkịta ara ụjọ abịala m eche m ọsọ nkịta ara saala nga m hapụ ya nkịta atagbuo m ike gị ọ dị aja aja agwọ bụ ike aja aja sọrị nne m ị na-ahapụkwanye nke gị kwa aja gị ihe dọrọ gị n'aja akpọchi gị we aja aja gị na-akụchasị onye ọzọ ihe eke ọgịnị mgbe ị bịara ebe a ka this my sister bịara na moto ntị biko ọ dị very important. This my sister m ji here. Ọsọ ahụ ya gịnị? Chinaza ekpere. Mana elubedo dị abi. Ebe n'isi ekpere ọ zara gị, ị ga-eche nje ahụ. Ị ga-azaba chi biko za m ekpere ọ ihe ị ga-azazi gbawa asị. Chigaza. Chigaza, ọ dị Chinaza. Chigaza, ọ ga-aza nwa mgbe nta. O. So anọ m na moto my sister abịa. Si m chifu Imo biko na ya tala anwụ n'ụwa ya pụtara. M si elu ụdị anwụ akpa ole ka ị tara. Ya taa ahụhụ ya tara karịala akpa 40 na nwatakịrị ma imi ya na-alụ di taa na ya nwatọrọ mmadụ 4 ọtọ ma imi adị ihe niile ya tọchara ha niile enwezi onye fọrọ onye ọbụla alụchala dị sọsọ ya fọrọ mmi biko maketi ya ka ya nwee ike ịpụ onye m ji kpọpụta ya bikos ọ yọrọ m ya ka ibi na o mechasị ndị ara m richas kaadị na fon ụkwara na mmi chọkwa ka ya soro m laba na ya ga-eso m ala bọtụ mmi maketi ya so ya mechakwa m si ya how far elu otu isha elu otu aka amụmụ nwa gị dị elu otu ị na-eji amụ nwa ọ sị m na ịmụ nwa da ibi na ya mụọ na sọm na family ha before teta na ya mụọ n'ebe 4 boys wụsa si ya hei 4 ọcha so mgbe o kwuru ya obiọma akpa m si ebe ụzọ ọmụmụ all tested and trusted agwa gị elu ụdị ọ gwara m na ya nwere agwa mana agwa ya wụ agwa ahụ Lude agwa gị sịrị agwa gị wa agwa bees kọwa agwa ihe ọ local bees ọ ezigbo agwa so na ya white material mana ọ fụtara ya adịrị ihe fọziri biko unu nyere ya aka bere kọrịa dis 3 yards Chineke ga-emere gị amara ị ga-alụ di disi n'aha Jizọs nnọọ ngwa gị mụrụ otu ị ga-esi ahụ ọgụti gị in future ma ịhụ ya ngwa experimental ụzọ Liza nne m anwụọla na m jide m aka. You are the one I've been waiting for. Chinaza ekpere, you are the one. Jide shemi ka aga m arise ba. You are the one. You. Ahụ ya atọọla ụtọ. Ndị gara ikwu na ahụ na ya. Anwụ bene ma nwụọ jide ma sịrị gị ha m hold me tight my baby hold. Ọsụ nwere nwa ya na-enye nwa ya alụ. God bless you. Ị ga-alụrịrị dị n'afọ lebebile nke sayensị onye kwala m akwa ka azụkwa gbuolie e were sayensị amalikote mbụta jege tange consequence omi mụ na gị nọ na the same cashew ebe alright anyị ga-anabata the parents of the